Ndewo, hello, aha m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ n'Igbo Class World ka m si na-ekwu. My name is Lọlọ Nneka Ijelenze from Igbo Class World. Taa, anyị ga-agụ Abidii Igbo. Today, we are going to study Igbo Alphabet. Ka anyị bido, let's begin. A, B, C, D, E, F, G, B, R, H, I, J, K, B, L, M, N, O, P, R, C, T, U, V, Z. Daalụnụ. Kịta ka anyị gbapụzie anyị ọsọ. Now, let's move faster. A, B, C, D, E, F, G, B, R, H, I, J, K, B, L, M, N, O, P, R, C, T, U, V, Z. Daalụnụ maka ige anyị ntị. Ka emesịanụ. Thank you for listening. Bye.